Congratulations to all of us. Obros also now for the end of 2024. Rather, I now for the end of 2024 in a special way. Because of the appearance of the second moon in this same month of December. Share the broadcast as you join, and may the good Lord bless you in the name of Jesus Christ. I need a man fugo new moon na December. And I am a go new moon na bido December. And this time around, the new moon is showing the second time. The new moon is showing the second time. And in a special way. Now the new moon may appear this time around, may appear with a bright shining star. Openly get so follow the spiritual steps. The only thing I got to begin now, congratulations. You see, as I always say, every problem has a solution. But why the problem persists, or why it looks as if the problem na inabata solution, but because inwebe contact with onye na-anu ihe mmụọ na-ekwu, onye na-aghọta spiritual things very well. But I'm praying for you that is joining this program. As you share this program, my prayer for you is that this star that appeared alongside the new moon, your destiny will shine brighter than this star. And this time around, no demon will be able to stop you. This time around, no principality will be able to stop you. This time around, no power of darkness will be able to stop you. In the mighty name of Jesus Christ. Before Nkuzibe Iya Basara, this particular moon put on now, I want to clear the air. I'm an with 12 months in a year. Now the moon is coming out the 13th time in the year according to Romans calendar. Okay. By the month of February, that is February. February, that is when the first new moon of the year will appear. So, nkana putakita, but the 13th time, manihai kadekuniabu, according to the Romans calendar. Now, I have told you, new moon. I've told you now every year, now the moon na put 13 times. I've also told you that the only reason Chineke ji wee gwa ụmụ Israel na ka mgbidi Jericho wee daa, na ha ga-agba mgbidi Jericho kirikiri 13 times. And some preachers said na Chineke gwara ụmụ Israel ha gba mgbidi Jericho kirikiri 7 times. But akụzigo m ya n'ebe a na ihe ha gbara mgbidi Jericho kirikiri abụrụ 7 times, not 13 times. Nakwa ege ntị, share kwa the broadcast, pikwara maka na share button. Nakwa ege ntị, maka ọlụ mbụ nkuzi. And ihe m na-akụziri gị bụ ihe na-amarọ. Ihe m na-akụziri gị bụ ihe most of the pastors and prophets na-amarọ, even reverend fathers na-amarọ. Ihe m na-akụziri gị bụ ihe most of the native doctors, ndị dibịa na ndị eze nwaanyị, in fact ndị eze nwaanyị amarọ dị acha acha, because ndị nke ahụ nwere nke ha ma. Tonti nani Pierre Makana share button. Ogabe Messia, you can revisit this video. Watch it also. Pick here 1 or 2 things say the game near. Now, Anamako Walagina, Israel but Jericho kirikiri 13 times, not 7 times. Now, when you read your Bible, you find out that
Chineke gwara ha sị ha na unu ga-agba mgbidi a okirikiri abalị asaa. Listen again. Na unu ga-agba mgbidi a okirikiri abalị asaa. Ama na m akụzighị ya na this page, but ihe nji emetụ ya aka kịta ka anyị wee gaa bụ for the interest of ndị na-join anyị ọfụ. The woman of God, Ugochi Sam, God bless you. Maka ndị na-join anyị ọfụ, pịara maka na share button ka ịghọta ihe na-ekwu, gee ntị ka ịghọta ihe na-ekwu. Now, Chineke gwara ha gba mgbidi Jericho okirikiri abalị asaa, correct. Mana ọ gwa ha na the first 6 days na ha ga-agba mgbidi Jericho okirikiri once every day. I will take it gradually ka ịghọta ya, ka ị wee malụ ma ihe anyị na-eme ọ dị biblical ka anyị just na-eme ọsọ n'uche. That is ihe anyị chọrọ. Okay, ọ gwa ha gba mgbidi Jericho okirikiri 13 for 7 days. Each day ha ga-agba mgbidi a 7 times. So each day ha ga-agba mgbidi a once for the first 6 days. Then already the 7th day na ha ga-aga around the city of Jericho 7 times. Gekwanti 7 days ka ọ gwa ha na ha ga-aga around the city 7 days. But the first 6 days bụ once every day. That is 6 times. The last day bụ the 7th day ka ha ga-aga 7 times. Now when you bring 6 add it to 7, onye gị 13. If you like abanye 2025, check ibe new moon, ihe ọ ga-eme appear bụ 7 times. I mean, ihe ọ ga-eme appear bụ 13 times. And remember, n'ụwa na-aga round na the moon kwụ ofu ebe, the earth na-move around otu geography si kụziri anyị. So the earth is moving around the moon 13 good times. Sorry, I know you'll be hearing me. The technical department can fix the light. So 13 good times. And the incapital today, early morning today, bụ the 13th new moon. In capital early morning today, but the 13th new moon. Share go to the program. Share go to the program. Share go to this video. Now, abatakwa next year, the moon ga-apụtakwa 13 times because the world will revolve around the moon 13 times. Remember, the Israelites marched around the city of Jericho 13 times. Akụziri gị ebe a. Okay, anyị agwago gị reason eji nwee another new moon before the end of the year 13 times. Ịmalụ gị now. Fine. Now, this particular new moon bịalụ n'ụdị dị egwu. Ọnwa na-eji abalị awa, mana nke a ji ụtụtụ 4:35 a.m. ọsọfesie 4:35 a.m. n'ụtụtụ a the new moon surface. Gịnị ka ọnwa ji were ụtụtụ wa? Ihe nji akụziri gị abụ ama m na ọ bụ na the message mpasịrị mgbe ọnwa cha red Friday before Saturday, ihe mee na Okija mee ndị mmadụ wee nwụọ. Ọ bụ na the message mpasịrị mgbe ọnwa cha blood, mgbe ọnwa turn bloody, ọ bụ na people nụrụ ya, follow the instructions. I don't think na ihe mee na Okija aka emecha na ahụ o si mee. I don't think na mmadụ na-anwụrụ karịa ịnwụcha. Biko shiara m nke a nna eme broadcast na ayo gị share the broadcast. My page adro monetized and I don't have the intention monetizing this page. I am not here for business. If you come to my ministry, you know that I don't even demand tithe. I don't demand seed, sowing seed.
All these things when go na ministry, I am not into them. I can monetize this page to make money, but I am not monetized. I just want to make sure I deliver the message I have. If this message was shared well, circulated that Friday night, some of them may have been saved, will have been saved. Now, share the broadcast. No one negi mobonye nke goga barulu. Okay. Now, onwa jututu wewa. Na bia Blue Star. Papa ndona abuke koku. No even choy wagi now. Take good care of what a kelly obona amolo. Now your family mono kirikiri unu. Between now and the next new moon. Gekwa munti. What a kelly obona amolo. Between now and the next new moon. Because of the star, so onwa weputa. Can't you tell you something? When Jesus was born, ndị na-ebe na azụ atụrụ, Bible says na ha follow kpakpando ya. They gave the report. We saw his star. That means onye ọbụla nwere star nke ya. But these people enega anya fụ na this star bụ star ndị eze. No buru ofeke ka this star nwa na-apụtalụ. Ngwazia gị. Where is Ifeanyi? Ifeanyi should be dropping my WhatsApp number. People are demanding the WhatsApp number here. Okay, you are busy. Do it fast and drop the WhatsApp number. Now, the day you were born, there is a star that appeared. I ain't gonna teach in car. It will be for another day. But we are talking about the appearance of the second new moon, Nimo 1 December. Now, Obiano Toto, number 1. Instead of Habane, Onwaji Abia. Number 2, Oputaro alone, Oputa with a star. Onye na da half new moon, eboboni no kete ina ne no boni da new moon, relax ya. Ordinarily, onwo bosi ga no onwa ina anye man for onwa no katakwa ife ya. Cloud na cover onwa, you don't say you are not aware of it. Now, onwa nke apụtara ihe a n'ụdị anyị nwa si eme study spiritually anyị read gị ya wee fụ na ihe ọma na-achọ imelu people na families a ga-raise great men between now and the next new moon, unless if they are not ready to follow the spiritual instructions. Because share them this broadcast. Share go to this broadcast. Can you may you say so? I don't know if you have shared the broadcast. Share it, please. All the very important. Greatness is in the air. Look at that star. Look at that star. I have come to announce to you that greatness is in the air. Nobody shall become somebody. It will only take a divine connection. Mark my words. A nobody shall become somebody between now and the next new moon. Mark my words. Let a giant, let an Iroko rise from your family. Do I even need to teach you? Now every family with Joseph. Every family with Joseph. Onye but that Joseph. Onya chineke choke sinakea we no afa family ya. Onya chineke choke sinakea we liberate that family. We change story that family. But immediate if powers of darkness in him, abatan of the family, a blues or target that person. A target Rania silence the entire family and non-subu.
But because of the appearance of this new moon that appeared in the morning instead of appearing at night, and appeared alongside with a star shining bright like this, I decree as a prophet of God that your family, a Joseph is rising from that family, and that Joseph will become an Iroko, and that Iroko will be a human being. Oga okosisi ga oji mana oga abu mmadu in that family, and no power of darkness will be able to stop it. I will give you the rules. I'll tell you things to do and things not to do this period. Because of the people that are accusing us on the internet, na anyị fụrụ ihe ga-eme n'Ọkịja, na anyị fụrụ na a ga-enwe ọnwụ ndị aka ha dị ọcha mgbe ọnwa chala ọbara, na anyị kwurie mana anyị enwetara solution, na ije ozi anyị bụ prophecy without solution. They know they are not telling the truth, because if you go and rewatch that video, you will find out na that prophecy nwere solution. Onwe ihe asị gị mee, nwe ihe asị gị emekwana. Number one, agwa gị ọ bụ na ebe ahụ ị chọrọ ije adịrọ nnukwu mkpa nọdụ n'ụlọ apụkwana. That is number one solution. Number two, asị gị ọ bụgodo na ị ga-emekilili move, go Psalm 91 and Psalm 118 from verse 10 to end. So those of us that came to the internet to accuse us na anyị fụrụ ọnwa ka ọnwa chala ọbara, na anyị kwuru na ọnwụ ndị aka ha dị ọcha kwue na Friday, ndị mmadụ nwụsịa na Saturday, no prophecy without solution. They know they are lying. Number one, agwa gị ọ bụ na ebe ị na-eje adịrọ mkpa rinne apụkwa na apụ. Agwa gị na Friday. But the problem nwe bụ na most of those people they follow page anyị, ndị nke kwesị ka ha pịkwa n'aka na share button, ka ndị anaghị follow wee nwee ike ghọta sonye ma na o nwere information dị otu ha na pass out. Some of them to share the broadcast now they'll have very difficult. Can you please share this one? Can you please share this particular broadcast? As I said earlier, open this message got to them. Open and then the good at sharing our broadcast. Some of them may decide to stay back at home. As I said, as a warning in stay back at home. Number two, some of them may decide to read the 2 passages of the Bible if they must go out. But in your kata, share the broadcast. Odika na yogi ka Facebook wekoba mugo. I am not running a monetized page. And I am praying for whomsoever that is hearing me this moment. Evil shall not befall your family. In the mighty name of Jesus Christ. I said, evil shall not befall your family. In the mighty name of Jesus Christ. Evil shall not befall your family. In the mighty name of Jesus Christ. Amen. Now, otu onwa siputa now. Gini ka igeme ka iya aneku maka greatness, divine connections, open doors, shining brighter than stars in families. Kedi ya igeme ko weputi ife. Take note. Number one, get your honey ready, because it will start now. Tell him to start dropping my WhatsApp number. Take note. Get your honey ready now, because it will start now. Number two, get ready
with salt, because you have to do the salt bath this night or first thing tomorrow morning. Number 3, be ready to give alms to onye kamma tomorrow morning. Also, some people are saying na anyị na-enwe prophecy without solution. Ekwugokwa m ụzọ ihe ịtọ now. Get your honey ready. Number 2, dị ready ịdrọp nnu na mmiri ị ga-eji saa arụ n'ụtụtụ echi. Number 3, dị njikere inyere mmadụ aka. Ọ bụ na onwe ndị na-eso m ma ihe anyị na-eme, dere m na comment section our biblical backup maka ekpere anyị na-eme na new moon, na ụzọ ga-emeghe ebe Chineke gwara anyị na ụbọchị mbụ nke ọnwa ọfụ na ya ga-eme ka ụzọ mechiri emechi meghee. Mmakwa na ọ ga-emere mmadụ today, ọ ga-emere families today. This is the day of the new moon. It appeared early this morning. Kedu ebe Bible nye gwara anyị ya? Drop it on the comment section ka mama ndị nọ na class here ọ na-amụtakwa ihe. And if you have not shared the broadcast, share the broadcast please. Chineke si, on the first day of the new moon, doors, every closed door, that closed door, the door the enemy has closed in your life, the door the enemy has closed in your family, shall be made open. In your family, I am praying for the door to your business. I am praying for your womb. I am praying for the closed destiny. God bless Samuel Nweke. That is Ezekiel chapter 46 verse 1. He is the first person to drop it. The book of pen and paper ready. Get your pen and paper ready now, because I get directives, instructions, spiritual steps you get take. If you really want this greatness, I know more here. January 2025. Chineke gosigi funanya. Chineke gosigo mu funanya this morning. Mana ebe nwe problem bụ mmadụ one na afụ ya, mmadụ one na read ihe mmụọ, mmadụ one ga-asị gị bịa na ihe Chukwu kwu, na ihe Chukwu na-ekwu, na ihe ọ na-egosi. Dịka m nwere iwe, m nwere mwute n'oge ndị mmadụ nwụsị n'Ọkịja. Does it mean na ndị anọ n'Ọkịja, ma ndị dibịa, ma ndị prophet, ma ndị onwere onye follow sign na? But I saw it. I saw it. I saw the danger sign. And I made the announcement. Now, Chineke gosigokwa another sign. Na mbuni enu na-abịa. Mbuni enu na-abịa, greatness na-abịa. Mana onwe ndị ga-adị ignorant, ọ pụta osi n'ọnụ ụzọ ha gafee, baa na be onye ọzọ. Chukwu ekwekwa na ọ gaghị agafekwa m. Because ana m adị spiritually at alert. Inwe ike bụrụ ndị ụlọ abalị. Mụ nwa bụrụ na onye ụlọ abalị. Ana m amụ anya abalị na amụ anya na nche. So get pen and paper ready. The WhatsApp number is there. Ndị na-achọ WhatsApp number ọ dị ebe a. Debe pen and paper ready ka iwelekwa instructions. Ka ọ ghara ibu echi isi na anyị nye prophecy mana anyị agwarazighị ihe ị ga-eme. Then ebe agwara anyị maka honey na mmadụ ka ọnọdụ ezinụlọ ya na-adịrọ mma, mmadụ alaiki ọzọ ihe na-eme na ndụ ya, o wee welu mmanụ aṅụ detu niile lacha mmanụ aṅụ ahụ. Mgbe mmanụ ahụ tọbara ya ụtọ n'ọnụ, okwu bieri onwe ya okwu. The next thing of will be positive changes. Ihe bido change be na ndụ ya. Number m ga-ajụ ajụjụ na abụ, kedu onye dị ihe alachalụ mmanụ aṅụ na Bible ndụ ya wee change be? Ka m wee ma ndị na-aghọta ihe m na-akụzi, ka m wee ma ndị na-esonye ọfụma na klaasị m. Number 2 question bụ kedu ebe ọ dị na Bible? Dịka ị na-adrọpụ nke na comment section ka m kpekodulu gị ekpere nke mbụ. Whether the enemy likes it or not, because of the word of God that can never be changed,
kama okwu Chineke na-agaghị abịa na mmezu n'igwe n'ụwa gabiga. Every closed door in your life, every closed door in your family must open. That door the enemy has closed, because the word of God has said that on the day of the new moon, that door shall open. Because this is the day of the new moon, let that closed door in your life open. In the mighty name of Jesus Christ. Amen. Now, the person, somebody in the comment section here, we kwelo onwe okwu ọma ihe we change na ndụ ya bụ Jonathan. Mana oke nwere onye gwara anyị ebe ọ dị na Bible. We cannot go outside the word of God. The Bible is our manual. Ime bụ manual. The Bible is our manual. Nke anyị enwetara na Bible anyị arapụ ya. Ọ dị gị mma na ị ga-share this broadcast so that if you open later you can still watch it again. Share the broadcast number 1, ka you watch here also. Share the broadcast number 2, ka you nyere onye mmadụ somebody else aka. 1 Samuel chapter 14 from verse 24 to 29. Take it to 29. 1 Samuel chapter 14 from verse 24 to 29. Eba idegi ede maka ndị ofu de write it down. Kamani yari sigi na ina eme ihe na adoro n'okwu Chineke. Now, mgbe ị ga-ekpe ekpere maka honey, let me say it again, maka ndị ofu. Mgbe ị ga-eji honey mmanụ aṅụ akpe ekpere n'abalị a and the early morning tomorrow, take a good quantity of it, not overdose. Mmanụ aṅụ dị mma n'arụ, ụda egbu mmadụ ka mmanya. Lacha mmanụ aṅụ. Mgbe ahụ ọ na-atọ gị ụtọ n'ọnụ, mepụ ọnụ gị. Kwubi ihe ahụ ị na-achọrọzi na ndụ gị ọzọ. Gekwa m ntị. I have always told you, every problem has a solution. Onwero problem na-enwero solution. Ihe ji eje n'ụlọ ekpere a na-eri gị, ndị amụma na-eticha gị, anaghị tight, anaghị seed, anaghị ego consultation, asị gị go ife nsọ, anakọsịa gị ego niile a, yet onwere ihe na-echenji na ndụ gị. It is because the inwebe an encounter with somebody that hears what the Spirit is saying. Inwebe encounter with onye na-anụ ihe mmụọ na-ekwu. Gee m ntị ọfụma. Praise the Lord. I hope you are hearing me. Okay, onye na-anụ ihe na-ekwu. Are you hearing me? All right. Gee m ntị ọfụma. Ị ga-ewere obele nnu. Obele, small salt, a pinch of salt. Nkwubi ihe gbasara nnu a, ana m adọkwa ndị mmadụ aka na ntị maka ọnwụ Ebola. Oge Ebola, ịmakwa ka nnu si wee kpochapụ ndị mmadụ. Dịkwa very careful. It is not the quantity of salt itinye na mmiri ji saa arụ. Mba. Kama ihe ị na-ekwu n'ọnụ. Number 1 bụ ihe ị na-ekwu n'ọnụ mgbe ị na-asa arụ. Nke ịbụọ bụ ihe ị believe n'obi gị. Oga, by the time mụ na gị ga-finish, ị gaghị enyezi onye amụma ọbụla ego ka ọ kpere gị ekpere. Ana m ekwu nke ndị dibịa na nke ndị eze nwanyị. Ana m ekwugodu nke ebe m nọ na ya, ebe m belong n'otu ndị amụma, ndị reverend father, ndị ụkọchukwu, ndị pastor, ndị evangelist. Let me tell you, any of them that is demanding, any of us that is demanding money from you for prayers is a thief. Sow seed. Ndị ori ka ha bụ. Kwa ụgwọ consultation, back consultation fee, ka iwe fu man of God. Ndị ori ka ha bụ.
Nobody bought a card in the mouth man of God. Ndiori kahabo. Akusigolungi makata itegi. Manakanya rijeba haga tumokute. Njen aside the tight. Njen aside the tight. Haga tumokute. Mana thank God the man have been mad tight before. Nwelugidolu a lawyer for 25 years. 25 years in Nonolwa. Thank God the man have been mad tight before. That is as if I'm mad with a tight before. Mandina na gisidi, mandina elebegi ihen so niine. Ana eleku powder nso, perfume nso, mokuma nso, maja nso, mmiri nso, mmanụ nso, ogiri okpeyi nso. Handkerchief nso na towel nso. Pillow nso. Hey, ebue na ndị mmadụ ebue. By the time you follow spiritual steps, you cannot go close to those people again. You can't have hands again. Gekwanti. Eku na mama njebe tight no. Maka nje na tight haga atumo okute straight. Maka onya ka many of them jeli. Many of us jeli. Follow these steps. And forget that, delete a number that native doctor in a phone again. Now, all more na wagi. Ndini nenye testimony, ndine follow anye ba nenye testimony. Listen, follow these steps. You will be left with all that option than to delete number that is a one. You get delete number that video, that dibia. Delete a number that is a one. Because he got funa chineke, there be a solution to your problems, manema bro. Nga piara makana share button, kai gaba. E prononce. Piara makana share button, kai gaba. Number one, agwamgi, iwelo bele nu, a pinch of salt. Itiena mmiri geji saru. Ime nwe ni mabania, odi mma. Ime nwe n'ụtụtụ echi ọ dị mma n'ụzọ ụtụtụ ikukwana nnu ikukwana spoon nnu ijikwana spoon kue nnu okwu otu a biko kedu ebe Bible nyela anyị backup ya somebody drop alụm ya ndị ikom obodo a wee sị Elisha biko na ọnọdụ anyị dị mma n'anya ndị mmadụ ndị na-ene anyị anya na-eche na ihe na-agala anya ọfụma gwa m ebe ọ dị na Bible. Ndị na-ene anya na-eche na ihe na-agala anya ọfụma ha na-eche na ihe na-agala anya ọfụma mana ha mara na anyị na-eme amadu ụwa George man of God n'anya mmadụ a ga-asị na ihe na-agala anya ọfụma mana man of God isolo anyị na lue na be anyị ịma na onwe ihe anyị dịka ya mana ndị na-afụ anyị n'ụzọ ndị na-afụ anyị na street na-eche na ihe na-agala anya ọfụma. That is 2 Kings chapter 2 verse 19. Thank you, Chukwuemeka Adibe. Enwe ndị class ma ụmụ akwụkwọ ezigbo ụmụ akwụkwọ nọ na class Erika Oji Chinyere, God bless you. 2 Kings chapter 2 verse 19. If you go back and share button because I'm need to rewatch this video. Before Nkuchoku, I'm need to rewatch this video. Also, can you do it this night and still do it another morning? You can do it 4 times. You can do it 4 times. Today, tomorrow, next tomorrow, till even January 1. Chalana my best side there. It was your belly nutiana milli, where Saro. Mbaiti chalunu and a milli. Go 2 Kings chapter 2, verse 19. In a dequiede. It go 2 Kings chapter 2, verse 19. Ndị komobodo wee sị Elisha na ọnọdụ anyị dị mma n'anya mmadụ mana nke bụ eziokwu bụ na anyị nwa mana ọnọdụ anyị adịrọ mma ife ada agala anyị ife ada agala family anyị mana ndị na-afụ anyị n'ụzọ na-eche na ihe na-agala anyị osi ọbụna unu chọọ ka ọnọdụ unu dị mma wetara m ọkụ ọhụụ tinyekwanụ nnu n'ime ya ewetara ya okwu etinyere nnu ọ gaa n'ebe mmiri ya si asụpụta wee tụba nnu na mmiri a wee sị otu a ka Jehova sịrị emego nka mmiri a bụrụ ihe ga-enye ezi ndụ
ọnwụ maọbụ ala na-adịghị ekwe ka ihe ka aka, that is ọnọdụ ọjọọ niile afọ ị na-ahụtabu na ndụ gị na ezinụlọ gị na ọma adịkwa ọzọ n'ime ezinụlọ gị. Baịbụl si ewee mee ka mmiri a bụrụ ihe inye ezi ndụ ruo taa, dịka okwu Elisha si dị nke o kwuru, 2 Kings chapter 2 verse 19. Ịgụsị ya kpee ekpere, iwe welu honey, iwe welu your honey, ọsọ gị gbarịa 1 spoon, ọsọ gị wunye ya wunye n'aka gị, lachaa ya. Chetakwa ebe ọ dị na Baịbụl, chetakwa ebe ọ dị na Baịbụl. 1 Samuel chapter 14, ịgụọ ya, ịgụsịa ya, kpee ekpere. Ị na-ekpezi ekpere, iwerụzia mmiri a na-asa arụ. Gekwa m ntị, ị na-ekpezi ekpere, iwerụzia mmiri a na-asa arụ. Mgbe afọ ị na-asa arụ, emechikwa n'ọnụ gị kpakam. Ọ bụgodu na ị chọrọ ikwupụta ihe mmadụ na-anụ, ị na-ekwu ya n'ime obi gị. After all, nwaanyị oru ọbara si n'obi ya, Baịbụl si o wee kwuo okwu n'obi ya si. So ị na-ekwu ya n'obi gị, i were ya na-asa arụ. Ọnọdụ dị otu a ka m achọrọzi na ndụ m ọzọ. In the mighty name of Jesus, achọrọzi m ya na ndụ m. Mmụọ butere ya buru ya pụọ na ndụ m. Let it not be my portion again. In the mighty name of Jesus, ana m awụchapụ ya. Today is the last day. Ị na-ekwuzi ya, na-ekpezi ekpere along the line. Ị na-ekpekwa ekpere na-asị na ihe dị otu a ka m chọrọ ka o bidozie mebe na ndụ m from today. From today, mụnwa bụ Ifrem Ọnọnye, ana m ekwu okwu ọma n'isi m, iru ọma ga-akpọ m, ihe dị mma ga na-eme na ndụ m. Begin to pray, make positive declarations. Between now and the next new moon, aga m abanye n'ọdịmma m. Between now and the next new moon, ihe ọma ga-ebido mebe na ndụ m, and so on and so forth. Ama m na mmadụ ghọtara ya ọfụma. Iwe mechie ekpere a. Ụmụ ndị na-ede can I use sugar, can I use sugar? Agụtara ọnụ m sugar na Bible. Biko, alakọ na mụ na Chukwu. Agụtara m sugar na Bible. Ọ bụ na ị nwere honey n'abalị a, ụtụtụ echi chọọ ka isi gote honey. Ọ bụgodu ndị nwantịntị, you can use it. God bless you. Now, imeche ekpere a n'abalị a, ị ga-emekwa ya n'ụtụtụ echi. Biko ka nna ayọ gị, mekwa ya n'abalị echi, mekwa ya n'ụtụtụ ga-apụta nwanne echi. Doo onwe gị nsọ ka ife ihe Chineke ga-eme na ndụ gị. Doo onwe gị nsọ abalị ndị a ka ife ọnọdụ ga-agbanwe na ndụ gị. Now, cheta na ọ bụ na imesi ya n'abalị apụta echi, chọọ onye ka mma somewhere. Chọọ onye ka mma somewhere. Meere onye ka mma amara. Chọọ onye ka mma somewhere. Meere onye ka mma amara. Dash onye ka mma something. Ọ bụgodu 5 naira, 10 naira, 20 naira. Ngwazi n'ezie ebe isi afọ kwaba okpu dị. Ka anyị wee banyezia 2025. Abalị ga-abụ cross over night. Gee m ntị ọfụma. Onye chọọ ịgba club, onye na-alaik ije gba club, night club, 31st night, ịdị free. You are free, ịdị free ije gba club na 31st night, no problem. It is your matter. Number 2, ọ bụ na ị chọọ ije cross over night, ka ije wunie enu gbaa egwu, no problem. Mana chetakwa, ikekwa, asị m ikekwa, 2020 ije cross over night, gote sticker ede 2021, the year I must make it. 2021 ga imekiri ya. 31st December ijebekwa cross over night. Gee m ntị ọfụma ka ị ghara ime mistake. 31st December ijebekwa cross over night. Je go sticker nke de 2022, the year I must take it by force. 2022 aga, ị ka nọkwa otu ịnọ.
31st December ijebekwa cross overnight je gụkwa stika nke ege 2023 my year of divine turnaround. 2023 aga ihe ka dịkwa ka ede elue last year December 2023 igabakwa cross overnight anyị nwasokwa me cross overnight mechakwa cross overnight gokwa stika 2024 my year of overtake, pursue and recover. 2024 for the abanina bokogu yet onwere ihe change in ndụ gị. Now let us try something different. Are you hearing me? Something different, man. The way this moon appeared this morning, God gave me the inspiration. The way this moon appeared this morning, God gave me the inspiration. When I got try 31st December, buy a stick of candle. Listen, munye candle na begi by 20 minutes to 12 midnight. Nolu begi bele cross over. We are trying something different now. You may not understand me because you are used to 31st night crossover night. What has changed in your life since I remember year 2023, my year of double blessings? What has really changed in your life? Reality. Try Godunka this year. Open inwe access to scatter candle. Onwe candle anakpo scatter candle. Onwe ndị na-asị, how do I get scatter candle? Aga m enye gị phone number ị ga-akpọ ma ọ bụ na ị nọ within the east. Ka enye esendịara gị scatter candle. Anyway, ebe ọ bụ na ị nọ. Mana ọ dị n'afịa. Igote scatter candle. Amunyekwana ya n'ime ụlọ, ịmakwa na ọ na-agba ka egbe, ịmakwa na candle a nwe onwugide owere aka ya explode gbua. Therefore amunyekwana ya n'ime ụlọ ka yara ịbụ ụlọ mmadụ ọkụ. Listen again. Obodo nwetara scatter candle, go and buy a stick of candle, any candle. Munye ọkụ na be gị. Aka nga abịaghachi before 31st, nye gị Bible backup gị. Onwugide ọ na-enwe na-ekpe ekpere gị wee banye arọ ọfụ. Ịbanyezi arọ ọfụ, mee onwe gị ka ị nọ indoor. Mee onwe gị ka ị nọ indoor from 6 a.m. to 12 noon. Anyanwụ dị n'etiti pụtazịa, let your celebration begin. Mgbe afọ ị nọ indoor na-agụ Psalm 40, now go Isaiah 43. Take note. Take note. Now go Isaiah 43. Yana Isaiah chapter 65. Isaiah 43, 1 to end. Isaiah chapter 65, 1 to end. Where you are no indoor. From 6 a.m. January 1 to 12 noon. Makande nasi non awful revelation no one chala obala. Awful revelation no one chala obala. Man ogwazi ai solution. Hada go hezioku. Ana ma gwakwa gi ihe ga-eme now. Inocha indoor with these two passages of the Bible. Okwa 12, let your celebration begin. Before I end there, can we go onye nonso Anambra State? Na anyị nwa ga-enwe solemn assembly na Ephraim Ononye Ministries worldwide. No bosi. Ichat anyị ma ọ bụ this number 09166 49 50 45. Mobu all other numbers anyị erika
anye gị direction. Inwe ike bịa solo anyị no solemn assembly na January 1. It will be a 3-hour solemn assembly. Anyị ga-anọ n'iru Chukwu for 3 good hours that first day of January. Ọ bụ na ị nọrọ within ebe ọ bụ na ị nọ, ma ị nọ America, ma ị nọ London, ma ị nọ wherever you are, ọ dịghị possible unless ma ị nọ ọlụ. Ọ bụ na ị nọrọ ọlụ, debe onwe gị indoor from 6 a.m. to 12 noon. Visit na mmadụ visit na gị. Onye ka nji si na ọ dị mkpa na ị ga-anọ be gị wee mee cross overnight with that scatter candle or any other candle, white candle, white candle, white candle. Imechazia the midnight, sorry, imechazia the indoor, ịpụtazi onwe ihe ịchọ iliribe. Then for ndị ga-abịa obosi, inwe ike deela anyị message na message box. Jee na messenger, deela anyị message, ọ bụrụ na WhatsApp. Ọ bụrụ na ị na-achọ direction, deela anyị message na messenger, ọ bụrụ na WhatsApp. Enye gị direction. Abụda na onwe gị ihe ị ga-eri. We are making provisions for you. Immediately it is 12 noon. Anyị finish go our solemn assembly. Kedu ihe ị chọrọ iri? Ị ga-ata pepper soup, ọ dị ya. Ị ga-eri jollof rice, ọ dị ya. Ị ga-eri white rice and sauce, ọ dị ya. Every provision, if ọ bụ na a na-eri eji eme celebration, we are providing it for you. Ka ị ghara ịbọda bụ onwe gị ka mgbe ọsịsọ sie nri wee bịa gaba. Ihe ị ga-eri dị. Ọ bụ na ọ ga-ekwe gị mee, gị na family gị mee na cross overnight na be gị. Ọ bụ na ọ ga-ekwe gị mee, gị na family gị mee cross overnight na be gị. Then after which no indoor 6 to 12 with Isaiah 43 and Isaiah 65. Then ọ bụ na ị ga-abịanwu obosi, ọ bụ na ị ga-abịanwu, the solemn assembly ga-ebido by 9 a.m. mechie by 12 noon. Iribezi oriri, agbakwa n'ọsọ nni. Ịmakwa na mụ bụ onye oriri, ị ga-eri, agbakwa n'ọsọ ihe ị ga-eri na ihe ị ga-aṅụ. We are well prepared for you. We are not demanding money from you. O nwere ego m na-ana gị. Ọ bụ na ịma m ọfụma, ị ga-ama na every first Sunday of the month na m na-enye ndị mmadụ nni free. If you know me very well, you will know that every first Sunday of the month m na-enye ndị mmadụ nni free. Ana mmadụ ego, anaghị ego consultation, anaghị ego counseling, anaghị agba kaadị afụ m, anaghị seed na ị ga-eso seed, asịbekwa gị kwa tithe for the first time. Ọkwa ụnụ nwa bụ ndị Chineke si n'aka m gọzie na-eji aka unu na-edimandị account number na-enye unu na-etinyere m ego in appreciation. Ọ bụ ụnụ nwa bụ ndị Chineke si n'aka m gọzie na-eji aka unu na-edimandị account number m, ma ndị na-asị nye ha direction ha kpụtara m efi. Ndị na-esonye na Facebook na-afụ ya. And aka m na-ekpekwa ekpere onye ọbụla n'ebe a, before the next new moon, hear me, ihe nyoredebe gị ka ị pịara m aka na share button. Ihe nyoredebe gị bụ ka ị pịara m aka na share button. Before the next new moon, something tangible will happen in your life. Ka ị wee kweta, ka ndị nebo gị wee kweta. Ọ ga-eme ka ndị na-ekwere ekwe n'oge around kwenye. Ọ ga-eme ka ndị kwere ekwe n'oge around kwesizie ike. Something great that will come from God, that will put smile on your face, that will put smile on the face of your family,
will happen in your life, will happen in your family between now and the next new moon. Kiwe mama mbu onye amụma. Ihe ji ama onye amụma bụ okwu ome. Ihe ji ama onye amụma bụrụ na enile ọgwụ ebe a na ọgwụ ebe a na ọgwụ ebe a. Ihe ji ama onye amụma bụrụ ịbụ ọgwụ be mmadụ. Ihe ji ama onye amụma abụrụ igbusi economic trees si na mmụọ ọjọọ nọ na ya na-egbusi osisi dị be mmadụ. Ihe ji ama onye amụma abụrụ ịgwa gị na onye akechiri gị. Na ihe ji ama onye amụma bụ okwu ome. Ka Chineke gozie gị, dere m ozi na WhatsApp. Drop our WhatsApp number ebe ahụ now. Drop ya again and again. Ka Chineke gozie gị. Ka amụma m bụrụ n'isi gị kịta bịa na mmezu. Something tangible. Ndị mmadụ ga-ejisi gị how manage. Iwe gwa ha n'iso wee mee ekpere new moon. Chetakwa ihe m gwa gị maka itinye nnu na mmiri wee saa arụ, ịlacha honey na ikpe ekpere dị ya. Ime n'abalị a, ime n'ụtụtụ echi, mee ya till January 1. Meri agaba till January 1. Maybe every night and every morning till January 1. Na-ekwu okwu ọma n'isi gị, na-ekwu okwu ọma n'isi family gị, na-ekwu okwu ọma maka ọdịmma gị. Kwuo ihe anyị na-achọrọzi na ndụ gị ọzọ, nye emesikwana. Ihe anyị na-achọrọzi na family gị ọzọ, nye emesikwana. Ka Chineke gozie gị. Ihe ọma mere gị, mere family gị. In the name of Jesus Christ. Ndị ga-achọ ka ha nweta the scatter candle, a ga-emere gị awe bill. Ije n'afịa ha na-ele 2000, 25, 15. Mana anya dị mode ha. We don't do such. Just be ready to pay for the way bill. Though I get very few. Phone number onye get wiki mere gị way bill. Can chọrọ ịkpọrọ gị now. Maka ndị ga-achọ ka send ha the scatter candle ha ga-eji mee midnight. Chetakwa na ị gaghị eje na crowd. Ị gaghị eje ebe crowd dị. Ọ na-agbakwa agba. Ọ na-agbakwa ka egbe, ọ ga-emelụkwa mmadụ arụ. Ị gaghị amụnyekwa ya n'ime ụlọ, ọkwa outside. Na be gị, amụnyekwa na be landlord. Unless ma na ya dị ebe ibi, iwepụta ya na passage gị, ya bụkwa na indoors. Nọmba onye ga-emere gị way bill bụ 091 66 49 50 45. Ka m kpọọ ya ọzọ 091 66 49 50 45. Ebe anyị ga-anọ wee mee solemn assembly bụ na the Israelites Assembly Ephraim Ononye Ministries worldwide. Ọ dị na Obosi na Anambra State, very close to Idemili Junction na Obosi, near Slaughter, near Nonsikeja Kokwagide ha. Send a message after the broadcast. Near Slaughter, ebe a na-egbu anụ, behind the former Obosi police station, behind the former Obosi police station. Na mgbada ugwu Idemili. We are still available to give you directions. Phone number onye ga-enye gị direction ma ọ bụ na ị na-abịa solemn assembly na January 1. Please, where there is no candle, what can I do, sir? Oga candle dị n'afịa na ngolu stick, that candle stick, white candle. I said if you don't have scatter candle, you can buy the normal white candle and use it. Share this broadcast other mama onwe ihe kwuru ime isiri. Watch it again ka ị nwee ike mara ka ị ghara ime mistake. The breeze will not disturb it. Mbano ikuku ama mmenyu ya. Ama mmenyu ya. Debe ya n'akụkụ ebe ikuku na-agaghị emenyu ya. Phone number onye ga-enye gị direction ma ọ bụ na ị na-abịa solemn assembly n'Obosi. Okay, you will come on the 31st night and stay till the next day. It's allowed. Accommodation day. Ndị ga-achọ ịbịa na 31st night, dine wee lue January 1, wee solo ime solemn assembly, accommodation day for it.
Though I'll still make another video before then, but know it that it's allowed. 080 maka direction 66 60 90 00. Okay, aghọtago m ife ị na-ekwu. Obi m esi amaka, aghọtago m ihe ị na-ekwu. There is no candle in some of the Western countries in the Western world. I understand now. You are the light of the world. Position it in the realm of the spirit. Well, position at the candle. You got a hand now. Come boy, also phone number again direction. Mobile in Abia Solemn Assembly 080 66 60 90 00. While phone number nyega emeregi we bill scatter candle do 091 66 49 50 45. I love you all. I'll keep praying for you. I'll be doing my best to make sure that you testify, and I'll be waiting earnestly for your testimony. God bless you. If you have not shared this broadcast, please share this broadcast for me. Onye na-asị please your own number. Okwa na drop WhatsApp number member steady. Nekwa anya na comment section mbebu na anya ka ifu the WhatsApp number na ya na kpulu gi na ya under your comment. And openly drop a message na WhatsApp biko nwee ezigbo ndidi. Openly drop a message na WhatsApp nwee ezigbo ndidi. Obuna ngosi gi candle, ngosi gi my WhatsApp imere mebele. And I don't want to give your message to somebody to reply you. I would like to reply you by myself. And when the admins, some of them, Daddy, please, are people betting this night or midnight? Yes, now you take your bet in the midnight or early morning tomorrow. Or in high kuleba. So, when admins, when secretaries, and they got asamugi, they got replying with your messages. But I would like to do it myself. I would like to reply you by myself. So please be patient for me. Be very, very patient. Message Erika, manefa adiro. You watch your post and you got no gonna go so throughout today. Now, ba you got for chairman and the mauna about Christmas and all that. In Kobana, what I lulu about. So you can well I ended it. Oh, drop what the WhatsApp numbers. Makandi get any idea. But I am praying that it won't be long. You will begin to testify. It will not be long. You will begin to testify. Bless Namaka, you will see me one-on-one na January 1. And what is now? Immediately after the Solemn Assembly, I pecharana epele eribo liri afubago monde mmadu. What about the honey? How do we use it? Ngwanena anya sister Ngozi oskwagonwa. Okwa nkuchali yeni na maka honey eba. What is wrong? Or network? Yes, you can bet with one water, please. Ohaji Sabinus, you can bet with one water. Because play this video again. Can you yanku maka honey? It was a can webem ne kwoku. How many hours in Nogola neba? Because merene mebere oh. I have taught you how to use the honey. Niga lacha manuanga. You will lick the honey. We go passage of the Bible. Now I've said it here now. So the betting is only in the midnight or so kwa. I said in the midnight or tomorrow morning. I'm just coming online. Nobody will explain anything to you. Onwe. Just play the video. Play the video again. Share the video so that you can play it again. Sir. Okay, you are still in your office. Okay, God bless you. There is candle in Catholic temple. Walk inside the church building. You will buy one candle. It is even in United Kingdom. Thank you, Jovita.
some people si na dele candle na obodo oyibo. Jofita gwana gị jee na Catholic Church dị na UK na US n'ilu ebe a na ị ga-egote candle.